Debe no man supposed na street. We don't know ke na ata ofu na agba mbọ. Anyị na-atakwa ofu na ba anyị. Ese go do double staff. Pianya, Judia, Judia. Take and play first. Nwa boyori, mana lumegu bolo na abo. Bana ona mmali abali alo. Mbocha ozo mo chalo. Jesus Christ gets if any no long 7 days so ike. Madu gana comment sim na mbukwa nwa on the 6th day. Hey, ufo bi hanima. Kami ekokwa na mbuo nwa. Ebe njikwa dollar nya $100 onwekwa ni ihe o me. That kind thing. Enye m nwa dollar na Abuja. Hey, people na total. Ndị we ibe na anya ụfụ adịghị mma, ụfụ obi adịghị mma, ya ndị ga-ebumo ya na mkpọrọ gị waga. Otu sakụ ekwekwa na mpuo nwa on the 7th day. Iyinugo ndị na-aza Chioma. Just igodo nwa na-aza, ya igodo ụmụazị na-aza Chioma. Nnapụta ka ya anapụta that kind thing. Tata bụ Good Friday ka njecha nwa anyị 1000 ugboro na-abụ. Then nyekwa one time and the engineer go nyekwa one pause up na amalu nke inesa ama ya na asịlụ masị onye ọ bụ ihe ọ ya bụ onwe ihe ọbụla chọgodo ime nfa abịakwa m sị m nekwa ihe dị otu a na-eme n'iru nsi na ebe fa kpọọ m nna ka mkpọ ọfa nwa ka ị na-asịzi m asị maka nwamkpa anyị asịbazi asị ifili na m anya apịanwu gị ya apịa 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 ga-ebele na taa Good Friday.